Ọnụọgụgụ 21 ruo na 30. 21 21 21 21 22 22 22 22 23 23 23 24 24 24 24 24 25 25 25 25 26 26 26 26 27 27 27 27 28 28 28 28 29 29 29 29 30 30 30 30 Ndewo Igbo ọma, biko sọskraịbụ chanel a ka ị nyere anyị aka. Imeela Igbo ọma.